freedom of worship. Onwa Nando. For what? Only what they live. Now, as one commission, as one. And the man on Euro, open up Makamaya Battle, open up Makamaya Babuna. On a material. Although the key, you have now, in honorable engineer, Okechukwu Uwadiegwu. Ana very illegal Nando. Ana very illegal Nando. Mono mo live na menuwa. Obune echo egafa. Ibute criterially. Na ibi megali. E wa gafa. So, even the market here. Onkuchi onkuku onye. Uneno Onwa Okpoka na ndi otu. Ka anyị kwadobe. Uwadiegwu basi I will be against. So Uwadiegwu Nando, I will be against them. Babere ego. Okpoka na je treasurer. Okpoka na lava. Ego Nando ama leak ebe a. Na no basi ya di be ka ne woro buli be emel no basi. Me na efu ego no basi na. Ande ana ma gun. Nke nkwadolu. Ndị otu Onwa Okpoka no woro mpuli ba sisi yam nwa se baba nyam ka nwo aboro mo nya ọchịchị kedu iwe oke mere nwata aboro mo nya ọchịchị obu ogwa ino bo ogu obansi o ni isi obansi nu ga ogu nu ga olu obansi aru kelu ulu no jobu kwa longia no keta na jipu nga agba ọbịa ya yo konta onye ya malu obu ya kwa obu nwonya onye obu na ya malu ya kwa mgbe lulu so ayo na yunu bu ka unu kwado honorable engineer Okechukwu Uwadiegwu Chief Okpoka Onye bolo Onwa Nando lora mweliwo